Igbo igwe na njem ọnụ gbasị m ka nke n'ụlọ n'ọtekwa na mana nwere obere njem anyị ma sị ka anyị jee tụgharịa uche na one or two things mana n'onwe ka nwoke nọkata ọ sị ka ozotuke na onwe ezi jeje tụgharịa uche. So tata anyị anachatagoro ka o si adị na unu amago o nwere vidiyo dị oke mkpa nchọkwuru na biko ịbụrụ onye Igbo bụrụ onye na-enecha m vidiyo anụnwa enecha m vidiyo amaghịzi m ihe m na-ekwu amaghị na ọ mgbaba egwu ka ọ nkobe ekwu biko mmiri enwere ebe ọbụla ị nọ onye ọbụla ya eme ka ofu vidiyo sị ya na mụnwa keneli ya n'ihe anụnwa ọ kụzi maka ịbụrụ onye Igbo na-amaghị ebe isi wee gawa ma mma ebe mmiri si mama gị ma mma ebe isi wee libido gị. Ihe a bụ for the first time mmadụ ịkụzi Igbo history akwa ya gbujisie ya na mkpirisi ụmụ na ndị ugwu ahụ ndị ahụ onye chọọ igo shuga cane okpete ọsị onye Hausa ya gburu ise ya mkpiri ị na-ewerezi na-ata ọ na ahụ ka vidiyo anụnwa dị o gburisi ihe a history Igbo ihe a afụbe m onye kụzigo history Igbo history ka this one kemgbe agụgo m gụwa things fall apart gụọ agwụgwọ tigbo nene na film nene Vikings nene Black Panther kụgide ihe a kụgide the whole of Igbo history a bụ mmadụ ọ bụ na inweta ha onye nọ n'ana mmụọ mgbe ya bụ ihe mme malụ nkwanụ nke bụ eziokwu ka o si maka na ihe ahụ ọgbọ mmadụ na-ekwekwa gị eziokwu ahụ mana ọ kụziri history a kụzie ya ka o esi tụọ onye ọbụla ahụ duo nwoke okwu duo nwaanyị duo nwoke ntị maka na Igbo ọnwụ na ya amaghị ihe a mmiri elie mmadụ ịghọtago because na ihe njem anụnwa anyị jecha anachi ya taa azụ mbụ na ka anyị tụgharịta obere uche mana azụ ụgbọ anyị na-anata mmiri enwere wee were nke a pịa anyị o nwechi ihe anyị ji bịa mana ka anyị bugodo ụzọ bido na nka biko achọrọ m ka unu nene vidiyo ifọwọdụ kwana iskip kwana hapụ ya ka ọ na-akpọ ị na-enene ya i were anya gị na-enene were ntị gị na-anụ werezi ụbụrụ gị na-aghọta maka na onye na-amaghị ebe mmiri si wee mabụ ya ama mma ebe ọ ya akwụsị ngwa enene vidiyo a ka unu fụ. Onye na-anụ olu ya bụ onye na-akpọ mmiri EWEILO. Biko amara m na-anụ ife m na-ekwu ọ bụ na ị da-anụ ife m na-ekwu taịpụ godi ya taịpụ ọ ka mma na ị da-anụ ife m na-ekwu na-anụ ife m na-ekwu bịa PA ịma nwa na ọgbọ gị na ịma ya ọya na ibe gị na-aya ọya ife ọma dị iche iche bụ ife dị gị n'akalaka vanile ka m na-aga ọvụ ya ozi na vanile ya abịa ya pụta na mmaji onye sị na ọma mme n'iru ya omenazụ onye ọ ya adịla gị mma n'aba Chukwu na ọdịnala ọfọ. Ana m ekene gị bụ nwa afọ Igbo n'ebe ọ bụla ị nọ wee na-ege m ntị. Achọrọ m ka ịkpụdebe nso ka ịkpọkọba ụmụ gị ka ịkpọkọba ezinụlọ gị. Achọrọ m ka ishi ya meseji a dịka ị na-anụ onu m achọrọ m ka ishi ya meseji a dịka ị na-anụ onu m ebe ọ bụla ị nọ na shi ya meseji a dịka ị na-anụ onu m. Invite your family and friends. Ọ kpọrọ m afa wee jụọ nya bụ ajụjụ a ka m chọrọ ka m zaa anya. God's Agenda Production ajụjụ afọ ka m chọrọ ka m saa anya. Nchọzikwa isizikwa na otu aka afọ wee were ofe iche wee tụgbuo nnụnụ na-abụ ife gbastalụ history Igbo akọwago m ya na nkenke dịka otu nsi wee malụ mana tata achọrọ m ka njili maka the history wee mee program today
particularly. Achọrọ m ka ịkpụdebe ntị gị nso and ka ige ntị ọfụma. Ozi nwa nchọrọ izi tata. Ozi a bụ ozi dị mma ka ụmụaka gee ntị na ya bụ ozi. Ụmụaka anyị ka ba gee ntị na ya bụ ozi. Achọrọ m ka ịkpọkọba ụmụaka gị nso maka na anyị na-akpọ ndị gboo ndị mgbe ochie ndị nna nna anyị ba ndị nne nna anyị ba chetakwa by 70 to 80 years coming anyị ga-abụkwa ndị gboo. 70 to 80 years coming most of us ga-abụ forefather. Kedu ibe ịkọọlụ ụmụazị maka na ibe nna m gwara m ga nji anwụ alụsị dịka ndị Igbo tolu n'ilu. Ibe nna onye gwara ya ka o ji anwụ alụsị. Ọ bụ na nna gị asị gị na naanị nwa dị n'akụkụ iyi ogbe site n'ukwu agba wee ruo n'ukwu unele dị n'azụ iyi ogbe na-ana anyị ka ọ bụ. Ọ bụrụ na ịbata wee fụ ka mmadụ na-eje na nyabani, ị ga-azọba nyabani. Ịzọba nyabani na-agwa onye ọ na nna m gwara m na ananụ nwa bụ ana anyị. Onye ahụ asị gị ka nya bue gị iyi ka ị nwa isi ya na ị ga-anwụ iyi. Maka na ọ bụ na ị nwa iyi wee nwụrụ ịma na ị nwụrụ ịma na nna gị gburu gị. Na ibe nna onye gwara ya ka o ji anwụ alụsị. Connect even na Bluetooth. Ibe nna onye gwara ya ka o ji anwụ alụsị. Kedu isiokwu a m kwubere na kedu ibe ị ga-agwa ụmụazị ba ga-asị na ba kwudeli nna nna ba bụ gị maọbụ na ba kwudeli nne nne ba bụ gị. Kedu ibe ụmụazị ga-amụta n'aka gị? Kedu ibe ụmụaka ga-amụta n'aka gị? Achọrọ m ka ị ga-amụ ntị ọfụma ka m gwa gị ebe ị ga-akọrọ ụmụazị. And ọ bụ na ụmụ gị nọ nso kpọkọbaba nso, connect ya this phone na Bluetooth, connect ya this phone na a loudspeaker ebe onye ọbụla ga na-anụ ibe anụ nwaanyị na-achọ ikwu. Maka na ọ na-adị mma a na-ezukọ nwata awọ n'ikpe okwute a na-alụli ya nya aka. Maka nwata emekata kpọba okwute awọ. Maka nwata emekata kpọba okwute awọ. O nwere ibe nwanne anyị nwoke jụrụ na ajụjụ nji maka ya wee wepụta okwu a. Ọ barọ mba, o ji nwayọọ sịkwa onye ya azị ya nya ba na mba. Onye ahụ jiri nwayọọ zakwa anya nya ka ndị ga-amụta ife gaba amụta ife, ka ndị a chọrọ ịkọwalụ ka akọwalụ fa. Ọ bụ maka okwu ahụ ka m ji wee wepụta this very topic for today. Ọ bụ maka nya bụ ife ka m ji wee wepụta this topic. Achọrọ m ka m nwere nkenke oge ka m gbanyere gị ife ọ jụrụ na ajụjụ ka ị ga anya, ị gasi anya ka ịfụ ebe m mesi wee zi anya ka ngịwa bụ onye na-egekwanụ na-ajụ ụdị ajụjụ a ma ọ bụ a na-ajụ ụdị ajụjụ a n'ụlọ ụka ị na-eje, ka ị malụ ife ị ga-akọrọ ndị mmadụ na-ajụ gị nya bụ ajụjụ, ka ị malụ ka ị ga-esi wee zaba anya. Nke ọ bụla ajụjụ ọ chọrọ ịjụ welu nwayọọ kọwalụ ndị ọ ga-akọwalụ. Onwenube ebe m fụrụ ọ na-asị mmadụ otolo gbagbue gị ihe eje ọkụ mmụọ Chukwu ya abụghị ọnụ. Onwenube ebe m fụrụ ya.
ana m ekene gị maka na iwe ọkụ onwe mgbe ọ na-abịa iwe wee ma adị m akọntrol nwe ma ngụwa na akọntrol. Ana m ekene gị rie nne sị gị jidekwa ka iji mgbadalụ. Then anyị apụtala otu the question ịjụ ife ewelu n'ala Igbo as generally ife ewelu bụ chi na-abụ. Brother Paul Chigbo, ndị Igbo niile ewelu chi na-abụ. Nke izizi bụ chi ukwu God Almighty, the greatest. Nya bụ chi nke izizi. Then chi nke abụọ bụ chi okike n'ọlụgụ ụwa. Chi okike n'ọlụgụ ụwa. Alụsị ewere mgbe o ji wee bụrụ chi. Ndị mmiri ewere mgbe ha ji wee bụrụ chi. Olesizikwa m onye ndị mmiri n'ọlụ ụwa. Olesizikwa m onye alụsị n'ọlụ ụwa. Ogwugwu, ma udo, ma ihe ojii, ma arọ, ma akwali, ma ajani, ma mmiri, ma akpụ. Onwero nke bụ chi. Onwero nke bụ chi. Ọ bụ nwa onye ọcha abịalụba anyị wee gwa anyị si anyị na ba bụ small god. Anyị amabara the meaning of that small god. Nwa onye ọcha abịalụba anyị si anyị na alụsị bụ small god. Alụsị has never been a god. Alụsị abụrụ chi. Chi na-abụ ka ewelu n'ala Igbo anyị recognize, omenala Igbo recognize, ndị nna nna anyị ba recognize. Chi nke izizi bụ chi ukwu. Nke ị ga-asịsị m na small god bụ chi n'ọlụgụ ụwa. Isi m na small god I will accept. Mana apart from this chi na-abụ ewere chi ọzọ. Alụsị ewere mgbe o ji wee bụrụ chi. Brother Paul Chigbo ọ na-ewo gị ntị. So ifufe Igbo generally ofu chi ka anyị na-ekpelụ. Chi ebe anyị na-ekpelụ bụ chi ukwu. Ọzọzi bụ personal chi bụzi chi n'ọlụgụ ụwa. Nke bụ apụ the one side. Then Brother Paul Chigbo, let me take you back to the history. Unu na-egwere akọla anyị n'ụlọ ụka. O nwere history nwa onye ọcha na-ekwero ka mụ na gị na mama anyị na papa anyị malụ. Dịka esi wee wu ọkpụkpụ iyi adịrọ n'okwu a. Anyị ga-eji nwayọọ ka onye ntị ike wee nụ ife anyị na-ekwu. Nye m ntị gị. The history of Igbo land ndị ọcha na-akọrọla anyị. Mgbe ndị ọcha bidoro na-colonize many countries, many places. Mala amalụ na o nwere countries a na-ejiro Bible na Quran wee colonize ya. Owu ibe anụnwa chọrọ ka o mee n'Africa. Ụbọchị enu bụ anọsa na 17 BC years back. Ewere ibe a na-akpọ Anambra State. Ewere ibe a na-akpọ Ebonyi State. Ewere ebe a na-akpọ Imo State. Ewere ebe a na-akpọ Delta State. Ewere ebe a na-akpọ Abia State. Ewere ebe a na-akpọ Nigeria. Ibe ewelu bụ ndị Igbo. Ebe anyị bụ ndị Igbo. Ndị ọcha kewasịala anyị ole ekwelu tinye n'ime anyị. Ụbọchị bụrụ gboo ndị Igbo niile eji ovu nkwu. Mgbe nwaanyị ọcha nele anya wefu the unite of ndị Igbo. Wefu na-eweli Igbo nzugbe. Malụ na Igbo niile na-akwakọ ụkwala ọnụ ọ bụrụla ofu.
mgbe nwaanyị ọcha bịara Afrịka fasendịsị spy ka ba jee malụ ibeba were nwaanyị ọcha bịara be anyị nta ka ọ chụtalụ ka nkọwara gị otu ọ ga-esi wee gwa gị ghọta brother Paul Shigbo mgbe nwaanyị ọcha bịara Afrịka ibeba chụtalụ bụ nta ibe a na-asị na mmadụ chọrọ nta nwaanyị ọcha chụtalụ nta n'ala Igbo ka m kwuo maka Igbo n'ala Igbo nwaanyị ọcha chụtalụ nta nwaanyị ọcha bịara be anyị wee fụ gold favalulu so much in their place mana na anyị na-efe gold ka alụsị na ebe ọ bụ na egwupụtalụ na bụ alụsị ka ọ bụ n'anya ndị nna nna anyị ba nzu bụ na ana ka esi gwupụta nzu ka eji ekpele alụsị okwute bụ na ana ka esi egwupụta okwute ọ bụ alụsị ọ bụ na ijele okwute dị ya aja o nwere aja a na-akpụ akpụ na-etinye n'alụsị gold diamond bụ na ana ka esi egwupụta ya emekọta chepụta ya ndị be anyị efebi ya ka alụsị o nwere ebe anyị ji eme nwaanyị ọcha bịara be anyị wee discover those mineral resources bụ ndị ba sendụla spy o wee nagharị ya azụ ọ bụ mgbe abụ ndị ọcha bịalụ izizi ka anyị bidoro wee kpọwa aba mgbada maka na anyị amara ebe ba na-acha acha anyị amara kọlọva na-acha acha ọnya butelụ histri na-eripiti onwe ya ndị Igbo be anyị ji wee bụrụ na ba na-atụ ọrụ mgba ka ebido wee kpọba ya afa no during the beginning of the history of Igbo land mgbe ndị ọcha bịara be anyị mbọsị izizi bụ mgbada ka akpọbalịba ewee na-afụ ibe mgbada mere anyị wee na-ekwu na mgbada ga-akwụ ụgwọ ibe ba mere ndị nna nna anyị ebe ọ bụ nya bụ isi mgbada ga-akwụlele ụgwọ nke abụ apụa mgbe nwaanyị ọcha na-arịla azụ wee jee gwa ndị otu ya ibe o diskọvalị n'Afrịka mana ọ gwalụ ndị bebe gwaba sịba na Afrịka anụnwa na ala Igbo onunwe na-ekwu ibe a na ba dị too wise na ala Igbo onunwe na-ekwu ibe a na ala Igbo dị too wise kedu ibe izizi nwaanyị ọcha kwulu o ji wee malụ na ala Igbo dị very wise nwaanyị ọcha batara be anyị vajel na be ndị agbata ọka anyị wee bụ na ndị agbata ọka anyị na-abụba chụba nta anụ wee gbuo anụ babataluo vebe anụ vaji ọnụ asa anụ akpụkpọ ọ dị m ọka na-eme up till now ọnụ ka vaji asa anụ akpụkpọ babe ya ọkpa anụ ba bụbụ ikuku n'ime akpụkpọ anụ ahụ etulu be wepụta ya beliche anya jee chaa akpụkpọ anụ ahụ n'anwụ bacha anya na anwụ amịkpọ ọnya anwụ mịkpọcha anya ga-elibi ya na ndụ ụfọdụ na-ata anụ na ndụ ma umeju nne ya ma mkpụrụ obi ya ba na-atị ya na ndụ bụ ndị agbata ọka anyị kpọchaa anụ n'anwụ ewepụta ya ba na-atị ya ọ dị ka anụ ahụ ba na-amị n'anwụ ka dị up till now ọnya bụ anụ na a na-akpọ kilishi nya bụ anụ na a na-akpọ kilishi esi n'ebe apụpụta ba wee bịa n'ala Igbo o wee bụrụ na nwa onye Igbo na-abụ nya na ụmụnne ya chụọ nta nwa onye Igbo gbuo anụ ọ bataluo ya n'ụlọ o jee kpokọba akalịka o weta okwute nya na ụmụnne ya niile ba etinye isibe n'ime akalịka weta okwute na-abụ chiri ya fọm kwakọba okwute na-anọ okwute na-abụ isi ọnụ akwakọgide isi ọnụ no matter how many hours ọ ga-eteki ibe ọkụ apụa okwute enwula ọkụ mgbe okwute a ji nwụrụ ọkụ feme akalịka enwula ọkụ akalịka nwụrụ ọkụ feje wetasie nkụ tiesie ọkụ enwuketa na nkụ a okwute anụnwa ọkụ nwuketa na nkụ a bee weta anụ abụọ ọnya abụọ babọsị anụ basa anya akpụkpọ sacha anya akpụkpọ wunye ya n'ime okpokolo eju ibe bụ okpokolo eju bụ mpeke n'ite sinye n'ime ya esinye ya n'ọkụ ọkụ eye ọbada alụọ ọnya arụọ ọbada eweta isi akpọ mkpọ na-atọ tinye anụ n'elu ya anụnwa mịa anụ mmesịa nwa onye Igbo ewepụta ya nya na ezinụlọ ya elibe eke na ezinụlọ nwa onye Igbo ewepụta ya nya na ezinụlọ ya elibe nwa onye ọcha wee jiri ya wee maakị anyị the wisest man on this planet anyị bụ the wisest bụ ndị Igbo
onye ọcha wee jegba ndị bebe sịba na ibe ọ bụrụ ndị bebe wee bịa for our mineral resources ka ma bịa kọ nke anyị. Mbosi izizi ndị ọcha bịalụ, they did not come as missionaries. Ndị ọcha, the Portuguese and the so on and so forth, and that Baba fa bịalụ with the war. They came with the war. 300 BC. They came with the war. Nwaanyị ọcha si n'ụgbọ wee bata na ba kesịrị onwe beke. Mgbe ba gbuli ya, ndị be anyị a na-anụ onu egbe baji ba wee fụ na ndị nwa bụ agha wee bịa n'ala Igbo. Ikolọgụ wee daba ebe niile. Abata na Amanuke, Ikolọgụ anada. Abata na Ịgbarịam, Ikolọgụ anada. Eje na Nando, Ikolọgụ anada. Eje na Okposi, Ikolọgụ anada. Eje na obodo dị iche iche ma n'Imo steeti ebe iriwu ya Ikolọgụ anada maka na agha agwakwasịrị Igbo. Igbo niile wee jeje lekwebe mmọba ji anụ ọgụ. Ụbọchị bụlụ gboo, mmụọ kachasị mma anụ ọgụ n'ala Igbo bụ mmụọ a na-akpọ ekwensu. Mmụọ kachasị mmụọ eji anụ ọgụ n'ala Igbo bụ mmụọ a na-akpọ ekwensu. Enwere mmụọ a na-akpọ ekwensu. Enwere mmụọ a na-akpọ Ibobo ọgụ. Enwere mmụọ a na-akpọ Amadioha. Amadioha bụkwa God of War. Ibobo ọgụ bụ God of War. Ekwensu bụ God of War, mana ekwensu bụ the greatest warrior. Obodo dị iche iche n'ala Igbo tata welu ebe a na-akpọ ugwu ekwensu, ama ekwensu, obodo ekwensu, maọbụ afịa ekwensu, maọbụ ọfịa ekwensu, mana ekwensu abụ adịrọzi. I am coming there. Mana nyaba ekwensu adịrọzi. This is the history that they never want you to know. Brother Paul Chigbo, unu so n'ibe gbara anyị n'akwụkwọ nsọ na ekwensu bụ evil spirit. Unu so n'ibe gbara anyị n'akwụkwọ nsọ na ekwensu bụ one of the angels nupụrụ isi to Chukwu, to God of the Bible, ewetudo enye n'elu ụwa. Now, unu ewere akọla anyị na ekwensu bụ God Lord, Warlord. Unu ewere akọla anyị na ekwensu bụ our Savior. During the time ndị ọcha bịara ka ba kpochapụ ibe niile na-akpa ike n'ala Igbo. Unu ewere akọla anyị. Unu na-agba anyị na ekwensu bụ ajọ mmụọ, na ekwensu bụ the worst thing ga-eme anybody. Unu na-amala anyị atụ ekwensu asị na ekwensu bụ the worst evil spirit ever in this planet. Ekwensu bụ our Savior. Onye bụ our Savior bụ ekwensu. Anyị kwesịrị iyi ekwensu ahịhịọ na mkpọli niile anyị na-akpọli ya. Jee na steeti niile dị n'ala Igbo. Steeti niile dị n'ala Igbo nwere ebe ekwensu ka dị. Ekwensu ka dị na Anambra steeti ebe a na-akpọ Anakụ. Ewere ekwensu Anakụ. Ekwensu ka dị n'obodo a na-akpọ Kedafafagasị. Obodo dị iche iche ekwensu dịrịrị nne ka anyị deje n'aka nke adị elibe n'anya oge. N'ala Igbo ọ ka dị. Mbenu Ikolọgụ dịrị wee jee lekwebe ekwensu. Ekwensu wee kunye wee bịaba ọgụ. Wee kunye wee nụsaba ndị ọcha ọgụ. Wee maa anyị wee gbuo ndị ọcha rie nne. Ọnya bụ ibe anụnwa a na-asụ na-asị na isi onye ọcha adago. Nya ga-eji asị na isi onye ọcha adago. Anyị wee gbuo ndị ọcha. Jee jụọ nna gị ma ọ bụ na ọ ka dị ndụ. Ọ bụ na ị dị opportune ịfụ nna gị. Jee jụọ nna gị si ya kedu ibe isi onye ọcha dị na be unu dị. Maka na ezinụlọ niile dị n'ala Igbo wesịrị isi onye ọcha ọ ga na-agba gị ebe a.
emechelu ndị nze na ọzọ ewere ogbodo onye ọcha imebe bụ ogbodo bụ ọkpa onye ọcha maọbụ aka onye ọcha aka ya ebe a eweli ya wee na-echi ọzọ n'ala Igbo nya ka eji ana ịtọ mbọsị bulugboo anyị gburu ndị ọcha wee sụọ ndị ọcha akwụ anyị sụrụ ndị ọcha akwụ ewee gbugide ndị ọcha anyị na ndị ọcha ndị na-aje ụka the missionaries refuse to tell us our history from the beginning. Fa gwara anyị na ndị ọcha nụsara anyị ọgụ for 30 good years. Ka ọlụ nwa gị nwa onye Igbo gwa nwa gị na ndị ọcha bụ ụzọ nụsa anyị ọgụ for 30 years. Nwa onye Igbo belivulu na Jizọs gwa nwa gị gwa ụmụaka gị na ndị ọcha nụsara anyị ọgụ for 30 good years. 30 years. Asọmpi 3 years. Asọmpi 13 years. Ndị ọcha nụsara anyị ọgụ for 30 solid years. 30 years ka ndị ọcha nụsara anyị ọgụ. Brother Paul Chigbo ụnụ ada agwa anyị ya n'ụlọ ụka. Ndị na-akụziri anyị skuul agbara anyị ya na ndị ọcha nụsara anyị ọgụ for 30 years. Ụnụ ekwere agba anyị ya. This is a part of the history. Ezonarịrị anyị ezonarị. Mgbe ahụ anyị ji wee mee mgbe ahụ ndị ọcha ji wee bidozi ya fa wee tụba atụmatụ. Let me tell you in the history. Bịa dulu nwa ka nna m ibe ebe. Old Testament was not the first Bible Babuzo word. Listen to history. Old Testament aburo Bible izizi Babuzo word. Bible izizi Babuzo word bụ New Testament. New Testament ka Babuzo word ka ba wee enslave anyị but no sialu wee tụkọsialu fa wee ga deliver so hard. Ọ ga deliver so hard he convince anyị ikweta na this New Testament. For where there's a new Old Testament. Where was it the first Bible over there? Now that New Testament, the Old Testament over there, come on, just where was our history? Where was the way we worship? Where was the way we live, the way we eat, and everything about us? Ndị ọcha da no nwanyị na abọ ma fa jeli je delege na Moses nolo kazimavia kadava nwoke ma nolo 300 wives. Solomon, all from our history. Ndị ọcha da no nwanyị na. Ndị ọcha bataliba anyị ọbụna ọ na-aba anyị nụsa nwanyị ewe concubines. Ọ ebe a ga-asị wee wetia wee gwa gị na ọ wele concubines. O nwere ya nụrụ nwanne nwunye ya n'akwụkwọ nsọ. Amazi m Bible verse dị ebe ahụ. O nwere ya nụrụ nwanne nwunye ya. Onye nwunye eji eje duta nwanne ya si di ya nụba. Amazi m onye nke dị ebe ahụ. Na be anyị ka ọ na-eme. Na be anyị ka ọ na-eme. O mere ọ na bebe. O mere ọ na bebe. Fa weli ibe niile n'ụwa. Abraham chụrụ aja. Ndị ọcha ada achụ aja na bebe. Na Abraham chụrụ aja na akwụkwọ nsọ. Ndị ọcha ada achụ aja na bebe. Our history gaba delude. Let me now bust your brain. Brother Paul Chigbo, go to Israelites. Go to Israel, the land of Israel. Go to the history of Israel. In Ogwelomwata na every community. Onye ọbụla akpali ike na every community. Na na-eji onye avụ ama the community. Onye ọbụla akpali ike na community ọbụla dị iche iche. A na-eji onye avụ. Nwere ka agụba history. Dagunana the person. Do you know in the history of Israel, no one on your mental naza Moses? But listen to the history of Israel. Moses is waiting in Israel. And Israel does not know the name called Moses. Moses is not in their history. They don't know that name called Moses. Moses akọrọ na akwụkwọ nsọ ndị bụ onye Igbo na-eti God of Moses ma ndị Israel na-akpọ God of Moses na ba mara onye bụ Moses. Moses is never part of their history. Moses is never their son. Moses adịrị ya ife bụ cock and bull story. It's a forged story. Mgbe ndị ọcha na-ewu ya fa kpọrọ gị scripture.
If ọ gosi bụ na ọ bụ scripted. Scripted. It's a script. All script ka ọ bụ. Script ndị mmadụ nọkọrọ ọnụ wee dee. In order to revenge. If Africa mere. Even ndị Igbo mere precisely. Now let me tell you, in the history of the whole Africa, the two people bụ ibe nyelu ndị ọcha nsogbu. Fa kachasị wee kpọọ asị. O nwere two countries, o nwere two places, Britain kachasị wee kpọọ asị. Ebe ndị ọcha tara afụfụ rie nne. Number one bụ ana Igbo. Anyị generalize ya kpọọ ya Nigeria. Ndị ọcha tara afụfụ rie nne na ana Igbo. Onya mere anyị ji wee bụrụ giant of Africa. Ewepụ ndị Igbo, o nwere ibe megide ka onye Yoruba bụrụ giant of Africa. O nwere megide anụ ka onye Hausa bụrụ giant of Africa. Ọ dị eme. Onya melụ na nwere nata ibe ga-eme ka ndị nwa maala wụ ka Biafra na maka ba amalụ. Na Biafra bụ ọgbụ na-echedova. Ndị Igbo bụ ọgbụ na-echedova. Ewepụ Igbo, o nwere ibe bụ Nigeria. Now, after the Nigerians bụ Igbos, ije to Ethiopia. Ethiopia bụ second country. Nyelu ndị ọcha a very big battle. Mgbe ndị ọcha jekwelu, o nwelu chive, o nwelu mmụọ fa na-efe na-eji agụ wee na-anụ ọgụ. O ji agụ wee dogbu ndị ọcha rie nne na bebe. Na Ethiopia, go and make research. Go and verify. It's never part of their history. They did not put it there. Likewise, the way they remove our history against Ekwensu. Our history is against Ekwensu. Otu a God in Ethiopia. Ethiopia no salon ndị ọcha ọgụ. Whoever with their warlord bụ lion ka the warlord bụ. O jiri ndị ọcha ọdọ sava. They never document that one as part of Ethiopia's history. Go and verify. I am telling you with proof. Go and verify it. I'm asking about other African countries. About that side, for Bundi Igbo, ọzọ bụ ndị Ibini. Ndị Igbo na ndị Ibini. Edo, ọ dị ka Edo, ọ Bini ka a na-akpọfa. Edo State, yes, Edo. Ndị Igbo na ndị Edo dị ife kachasị weta ndị afọ, ndị ọcha afụfụ ka ba bịalụ side anya na Nigeria. Kababia na Nigeria. Then mgbe ndị ọcha ji wee debe akwụkwọ nsọ a wee desi anya fa wee welie wee batara ana Igbo. Mgbe ba batara ana Igbo, o nwere nnụnụ ọ bụrụ na ị na-eje village ọfụma, ebule na-anọ na village, ọ bụrụ na ị na-akpa nkụ, ije ọkpụkpa nkụ na village maọbụ ije ugbo, isolu mma nnukwu unu jee ugbo maọbụ ije ugbo, maọbụ ọ bụrụ na unu bi na ebe ugbo dị, o nwere nnụnụ anyị na-akpọ ndo ka ndị be anyị na-akpụ ya ndoli, ụfọdụ na-akpụ ya ndori, ụfọdụ na-akpụ ya ndu, amamivu na-akpụ ya ndo ka anyị na-akpụ ya. O nwere ụya ndo na-ebe ma ọnọdụ n'ime ọfịa. So from where I get this history, a na-akọwalụ anyị na ndị onunwa nọ n'ọfịa fụ ndị ọcha gaba na-abịa ka ndị Igbo bịalụ maka na n'ọfịa Igbo niile na mmiri Igbo niile afta ka anyị na ndị ọcha mechara ebe anyị mee, ndị nche wee nọbazie ebe ahụ edewebe ndị nche nọdụsị ya na mmiri niile na-eche nche. Ọ ya bụ ndị abịa ọzọ ka egbu ebe kabadị ebute anya ife maka na anyị na-atụ anya na ba ga-anachi ya azụ. Mgbe ndị ọcha batalụ, fa yizi uwe ọcha kụka akafe ọnụ, fejirozi egbe wee bịa, fejirozi mma wee bịa, fejirozi ndị wipọn wee bịa, fa ji akwụkwọ nsọ a na-akpọ Baịbụl nya gaba ji n'aka wee bịa wee batalue. Ndị nche wee kwụsịba kada ebe ha na-eje maka na tupu egbuo mmadụ n'ala Igbo, ndị nze na ọzọ na eze mmụọ ga-apasị judgment.
ejere chekpọ ndị nze na ọzọ wee bịa wee na-asị ma ọrụ unu nwa bụ ibe nụsara anya ọgụ fasị na ọ bụ ụfa na fa bụ the missionaries na fa mara ebe anyị na-akọ na fa madịlị na onwe ndị nụsara anya ọgụ chaa ebe ka the history si wee bido ebe anụ ka history fakọlụ gị fachọ ka ị malụ si wee bido ndị Igbo jiri ọgụ fasị na ọ bụrụ ọfa nụsara anya ọgụ n'ibe nụsara ndị Igbo ọgụ ndụ nọ n'ọfịa wee nọdụba ndị Igbo be anyị ogwe ofu ntị ahụ ndị Igbo be anyị ogwe ofu ndị ahụ ndị Igbo be anyị ogwe ofu ndị ahụ ọ bụ na ị na-ege ha amam ka m mesi wee meditonu ka ịghọta ya mana ị na-ege anụ nọ na ntị ị gara anụ ndị Igbo be anyị ogwe ofu ndị ahụ ndị Igbo be anyị ogwe ofu ndị ahụ ma ndị Igbo gbara nkịtị ndị Igbo egere nọ ntị anyị kpọrọ ndị ọcha wee nabata ma wee sị ka anyị na-ene n'ebe anyị mara ebe ba bịa na bazị gaba kụziere anyị o nwere ebe ndị ọcha ji wee ghọlie anyị ndị be anyị ji wee nabata ba maka ụfọdụ na-asị kedu ebe mere ndị be anyị ji wee nabata ba you can never blame them. Ndị ọcha gbara ndị be anyị si ya na o nwere ndị ga-abịa ịchịba ọchịchị nkali ndị ọcha gbalụ ndị Igbo siba na o nwere some set of people na-akwado ka a bịa chịaba ọchịchị nkali siba na chiba na-efe kpughelibe na ọ bụrụ na ndị abụ abịa na ọ bụrụ na ụmụ unu adịrị anụ asụsụ ndị abụ na ndị abụ ga-egbusisi unu niile na ndị abụ ga-ememi n'unu hei ndị Igbo asị na-asị na nke ọsịa na ife babịa bụ kaba kụzielu unu asụsụ fa ya bụ oyibo kaba kụzielu unu asụsụ fa asụsụ ndị abụ na-abịa ka unu mali ya ọ ya bụba bịa fa gwuo okwu ka unu mali beba kwu si ọzọ bụba kaba kụzielu unu na ndị abụ dị aghụghọ kaba gwa unu otu ba si aghọ aghụghọ si ọzọ kaba gwa unu maka chibe 3 agendas kaba ji wee bịa na mere ndị Igbo ji wee nyaba ana e na-ewu Igbo nzugbe ebe Igbo niile dị azụ izu Igbo niile zachara izu wee sị ka anabata ndị ọcha ewe nabata ndị ọcha mgbe a na-agwa gị ebe the history of Igbo maka na nwaonye ọcha bidoro nwaonye ọcha bidoro from kingship wee nyebe anyị history ịma na eze abụrụ omenala anyị ịma na king igwe abụrụ omenala Igbo ịma na ndị ọcha nyere anyị kedu ndị na-achị mgbe abụ n'ala Igbo ndị na-achị mgbe abụ n'ala Igbo bụ ndị nze na ọzọ ndị nze na ọzọ ọba na-achị mgbe abụ n'ala Igbo onye bụ isi obodo bụ the eldest man ya ga a na-akpọ Ezan the eldest man onye kachasị obodo niile onye bụ the eldest man in the village onye bụ Ezan anụnwa mbọsị bulugbo na-abụ onye je nkụ wee kpasịa nkụ ịkpata nkụ na abụ Ezan mgbe ahụ imekwo ichi okwute wee mekwa ọkụ na-afịa anyị ezigbo arụ so ọkụ na-adị na be Ezan na-ada anyụ anyị onye ọbụla bụ eldest man in the village ọkụ na-adị na biya ada anyụ anyị ibi na onye isi ụmụnna a na-emekwa ọkụ bịa ụmụnna niile na-emekwa ọkụ bịa ọkụ na-adị na biya ada anyụ anyị a na-emekwa ọkụ bịa nkwụ adị akọ bịa onye jere anụ nkụ ọkpata nkụ ọkpata bịa a na-emekwa so onye pụta ụlọ ụtụtụ o were ibe eji akpata ọkụ o jebe na be Ezan o jegwụla ọkụ o ji esi nri ọ bụ na iche ịmụnye ọkụ na utukpe maọbụ mpanaka maọbụ avịlịvọ ivena ijebe na be Ezan je mụta ọkụ nye ka anyị na-eme mgbe ahụ nwaanyị ọcha batara ọ bụ na anyị na-avalu Ezan ịnụnwa too much bụ na ndị nze na ọzọ bụ dị all and all ibe ndị nze na ọzọ kwuru ka a na-eme ndị nze na ọzọ bụ final say bawe final say ibe ọ bụ na ndị nze na ọzọ kwuru ka a na-eme ọnya mere o ji wee bụrụ na onye chọọ isi ichi ọ bụ na tara na nya afụ eziokwu wee kwudo eru n'ala ana kugbu onye o were mma nwa iyi aka anya mma niile onye ji wee bụrụ na onye nze na ọzọ na-agba gị okwu wee sị gị na nya kalị mma niile ịma na ebe ọ na-agba gị bụ eziokwu niile ọ ga-agbanwu gị ọ bụzịkwa nze na ọzọ kịta na-adazi aka mma niile kịta ụbọchị gburugburu na a na-aka mma niile ikwu neta isi nata asị a na-akụgbuo gị so nwe ibe ga-eme ka nwatakịrị jụọ gị ese ka esi yalị ya sị so ndị nze na ọzọ dị very very hard to convince
mana anyị nabatalụ ndị ọcha after the whole debate. Obodo a na-asị ka achụpụva, obodo asị ka anabataba ka anyị rapụva ka amala ibe va ji akụzi na be ejiri egbe wee bịa, na be ejiri mma wee bịa. Ndị Igbo wee gbaba nkịta wee na-ekele ndị ọcha. Edebekwalịba ndị nche alịnalị n'aka ndị a na-akpọ osu. I am sorry to say this. Ndị ọcha alịbaga n'aka maka na osu na oru na ọdụ ka ndị a na-akpachapụ n'obodo niile. Fada eme ibe obodo na-eme, so ọ na-ewuteberie nne. Osu na oru wee jee bụzala friend to ndị ọcha. Ndị Igbo be anyị gbaba nkịtị. Ndị ọcha wee kụzielebe asụsụva ka ba wee ike mebelebe interpret. Wee kụzielebe asụsụva, kụzichalebe asụsụva. Ndị osu na oru wee solu ndị ọcha wee kpugbu ụlọ. Ndị Igbo na-abụ onye pụta ụlọ ụtụtụ odulu ụmụazị ya mmụ nwoke o jebe ugbo jebe nta ebe ọkụ azụ jebe ebe ọ na-emeta ibe olile ezinụlọ ya na-eli. Ndị osu na oru edulu ndị ọcha ejebe n'ụlọ dị iche iche. Abataluo nwaanyị ọcha a na-aghọli ndị nne nna anyị ba agwa mmadụ asakaba na-ekwuda n'ụlọ. Onye mere o ji wabụ na ụmụ nwaanyị kalịrị akalị n'ụlọ ụka na ọ bịala rekọmbinsi nwaanyị ejezi n'ụka ọ bịa ka arụ. Ndị ọcha wee bido wee ghọlịba ndị nne nna anyị ba wee gwaba na ọ bụ na ba abịa ụka na o nwere ibe onyinye ga-enyebe. Kedu ibe onyinye enyelebe? Onye nwaanyị bịa ụka ọchị na onye ọcha ewelu chuga nye. Chuga bụ ibe izizi ba ji wee weleta anyị. Aṅụ nnu ka a na-akpọ ya. Aṅụ nnu. Nwa onye Igbo ọtọzuo onye arụ ụtọ ọnya na ụbụla otie site na ọ bụrụ na idute ofu mmadụ enye gị chuga, ofu chuga. Idute mmadụ na-abụ ka ba bịa ụka enye gị chuga na-abụ. Idute mmadụ na-anọ enye gị chuga. And ibe na-ewe mgbe bụ cube of sugar, cube chuga mkpụrụ. So onwere ozife ndị nna anyị ba na-eme na abụrụzi idutebe ụmụ ha, dutebe ụmụ nwunye dibe. Onye bata ọgba nwunye di esi a ga-eje ụka, ọ bata ha na ọgba onye ọcha na odute mmadụ na onye ọcha achịrị shuga na abọchị inye. Nwa onye Igbo ewere shuga naba n'ụlọ ọ bata luo ọtụpele obele onye nwunye di esi alacha, nwunye di alacha ọsị ya bịa ka ije ụka na ilu re n'ụlọ ụka nwa onye ọfa acha enye gị shuga. Ndị nna anyị ba wee wụna n'ụlọ ụka. Mgbe ndị ọcha na-ele anya o wee bụrụ na ndị be anyị abịabago ụka ba wee banye to plan B maka ba were plan by plan. Agasịa nke amaki anya, agasịa nke amaki anya, agasịa nke amaki anya. Nwa onye ọcha wee baga to another plan. Wee gwabazia ndị nne anyị ba si baba convince ediga na ọ bụrụ na di gị a na-agọ mmụọ ngụnwa na-eje ụka na ọ ga-abịa ga-arụ ije n'igwe. Ndị convince di gị ka di gị bịaba ụka. Ịmara ibe ọ bụ na ị ga-eme di gị nke mee di gị. Ndị nna anyị bụ amara ibe ba ga-eme. Ibe ba mebezele bụ na nwaanyị wuchi ite bunye di ya baa n'ụlọ olu ụtọ ọnụ gị di gị bịa kwọlụ gị aka n'ụzọ meghe ụzọ bata ka ọ metụ gị aka. Esi ya mba na ọ ya anabatago di Jizọs na ọ nabata Jizọs wee megheli ya ive imegheli akwụkwọ nsọ gwa na bụ na ọ nabatara Jizọs. So ụmụ nwunye niile alachachago chuga and ba ka chọrọ ịlachagwu mmụọ chuga. So o jegwuru nwunye nke izizi ọjụ, o jegwu nwunye nke ịbụa ọjụ, o jegwu nwunye nke ịtọ ọjụ. Ọ na-asị ọgịnịzi na-eme. Ụmụ nwunye asị agabaje ụka. O jile akpịlị ka ọ wee mee ibe bụ ụfọdụ alalị na onwe ndị were obi odogwu ịjụ ọchụ na gị be nna gị, ịjụ ọchụ bụ gị be nna gị. Mana ndị aghọliwu wee je nya bụ ụka. Ijezie n'ụlọ ụka ahụ nwa onye ọcha agba gị, nwa onye ọcha ewetago va asosirigo na the plan of iweta their fathers, their husbands. Nwa onye ọcha agbazia gị sị gị na ịbịago ụka, nwunye gị abịago ụka, ndị be mmụaka gị abịago ụka. Sị gị mana alụsị ndị nna gị dị n'azụ ụlọ be nna gị na ọ bụrụ na alụsị aka dị be nna gị ji ya eje ọkụ mmụọ. Baba ọsọ mmadụ amabigo na that land.
onwero ndị bụ isi Igbo obodo ọbụla ifụlụ onwe gị unu bụ isi n'obodo unu ndị na-ebuli isi na bebe unu azọzi n'isi ndị Arochukwu si n'ọba bụ isi ndị Aguleri si n'ọba bụ isi ndị Ogbunike si n'ọba bụ isi ndị Kadafa ndị Nri si n'ọba bụ isi biko unu abụzi n'isi nyewezi ndị bụ isi ndị Igbo arịa ma anyị bụ isi na be anyị bụ Igbo arịa m bụrụ na isi na be unu edị bụrụ isi be nna ya ahụ na-azọzi n'isi na ndị Igbo abụkọrọ isi anyị abụrụ isi ọnwa anyị pụtara gwakwudo ọnwa anyị kwuo ndị bụ nwanne gị ị ga-egwu n'obodo a n'obodo a bụ nwanne obodo a n'obodo a bụ nwanne unu egwuzi n'ebe anyị bido na nwere ebe Igbo bido ka unu wee tụnụ anyị na agbụrụ gad na unu tụba ebe Igbo bido na-etụnụ anyị na agbụrụ gad na anyị si Israel anyị esiri Israel kwuo na Israel si na anyị kwuo na Israel si na anyị esiri Israel we did not come from Israelites. Israel is from us. Gbami otu a ka m kwata. Don't tell me that we come from Israel. Israel, small Israel mbosi akwa. Israel obele nwu nke ụnyaahụ ka o si naba atọ n'Igbo atọ. Na n'Igbo si naba maka akwụkwọ nsọ ka iwe soro n'akwụkwọ nsọ. Shame on you. Shame on you. Shame on you. Unu afụgonu. Unu enenechagofu vidiyo a nenesa ya. Onweghị onye asị m na nenecha vidiyo na ụmụ nju onwe ya ajụjụ. Nenecha vidiyo ma ntụ onwe gị mgbe ka ịma na edizikwa ndụ. Na ịgbaka na akụzighị ọrụ gị nke a na skuul. Ụfọdụ ụlọ ụka ama nkụzikwalụ gị ya. Yatago. Ọbụrụ ụfọdụ ụlọ ụka niile onweghị onye ya enwe ohere kụziere gị ha. Nke ihe a na-akụzi n'ụlọ ụka ọwụsị n'igwe ịfụ onwe gị n'anya ịfụ mmadụ ibe gị n'anya ka isi wee fụ onwe gị n'anya. Yatago. Mana akwụkwọ a na-akụzi histri edom ihe a na-emere histri na skuul ha kụziele mmadụ histri ya mana ndị ọcha pụta agụpụ nke a maka na onye mara ihe too much ndị ọcha ezewe nke a asaga anya vidiyo asala onye ọbụla anya onye ọbụla ebe ọbụla ịnọfụ vidiyo anụnwa ya asaga anya ọ sacha gị anya ịmụtakwa n'akọ maka na ụmụ afọ a niile akpọgasịcha a na-akpọ ya isi onye ọcha daa mgbada eme nke a unu fụ ebe o si wee bido Igbo bụ Igbo vidiyo anụ nwalijuru afọ onye ọbụla ebe ọbụla ihe delete na vidiyo na fonu gị mgbe ọbụla dịkwa n'anya ịbịakwa ịnenechekwa ya ijekwa jechakwa ịpụtakwa ịnenechekwa vidiyo anụnwa maka na mmiri enwelo tụpere ihe a ka o esi dị anya mma mmiri enwelo ebe ọbụla ị nọ asị ka ikene gị n'ihe nke a i kwuru maka na vidiyo anụnwa afụtụbeghị m ụdị nke afụtụbeghị m ya kemgbe nne ji wee mụọ m Ajidasi na anaghị amachi ha ụwa amacha and thank God na mfụ vidiyo anụnwa yotaga nweta ihe mma akọrọ ụmụazị m nwekwara ihe ụmụazị m ji akọrọ ụmụ ha Igbo bụ Igbo ka ọ dị na mgbasa ọzọ